Osote aka na-achị Anambra Steeti Dr. Onyekachukwu Ibezime ekwego nkwa n'ọchị ọkammụta Chukwumasaludo efulugo ntụta ịhụ na alụpụtara ọlụ doro anya ma bụrụkwa ọkpọkọpị maka ọdịmma ndị Anambra Steeti ọkachasị n'ụzọ metụtara ịlụ ụzọ na akụrụngwa ndị ọzọ eji enyere ndị aka. Osote gọvanọ kwere ya bụ nkwa na nzukọ ya na ndị chọrọ isi na Anambra Steeti mee njem okwu afọ 2022 mere na ụlọ ozumezu dị na obu gọọmenti dị n'Ọka. Onye nta aka na obu gọọmenti Emmanuel Okonkwo wetara akụkọ ịga n'ugbu a. Dọkịta Ibezime onye kọwara na steeti a bụ nke ha na ndị ji ọrụ ngo ịlụ ụzọ ahụ nwere nkwekọrịta wee kwuo na a ga-arụ ụzọ ahụ ka ọ bụrụ nke kacha mma ga-anọkwa afọ 20. Ọ kọwakwara na gọọmenti Soludo ga na-alụkwa ụdị ụzọ mara mma na ebe niile ha ga-alụ ụzọ na steeti a. Dọkịta Ibezime gwara ndị ahụ na-achọ ịga njem okwukwe ahụ ka ha nwee ezi akparamagwa ma nọchite anya steeti a nke ọma ma kpekwa ekpere maka steeti a na obodo anyị bụ Naịjirịa n'Ọyọ. Onye permanent secretary nke ụlọ ọrụ nke osote aka na-achị steeti a Oriakụ Ifeọma Ụzọka nakwa onye ndu ndị otu ahụ Barrister Obiora Nweke onye bụkwa onye senior special assistant nyegara gọvanọ n'ihe gbasara pilgrims kọwara na ya bụ njem okwukwe bụ otu ihe kacha mkpa etu ndị mmadụ si ekwupụta okwukwe ha wee kene ndị ahụ na-ga-eme njem ahụ maka nhọpụta ahọpụtara ha. Ka ọ na-ekwu okwu otu n'ime ndị ahụ ga-eme njem okwukwe ahụ Sọveyọ Chukwudị Nzomiwu kenere gọọmenti steeti a maka iwere ha dịka ndị tozuru ije ya bụ njem wee kwe nkwa na ha ga-etinye anya na ya bụ njem wee were oge ahụ kpee ekpere maka enyemaka nke Chineke na nsogbu niile na-adakwasa steeti a na Naịjirịa. Ndị ahụ dị 13 n'ọnụọgụ bụ ndị ga-agaba njem okwukwe a nke afọ 2022 ma ọnwa Disemba dị n'abalị 26.